Onye be ke bụ? Onye Igbodo. Onye Igbodo. Ndị Igbodo wa na-asọpọtụ kwa Anioma steeti. Mana nsogbu dịkwa ndị be anyị na-asị na ya abụlọ ndị Igbo. Unu adịkwara ndị na-asị na unu bụ ndị Igbo ka unu abụlọ ndị Igbo. Anyị ncha ndị Igbo. Anyị ncha bụ ndị Igbo. So unu chọ ka Anioma zone to South East. Ka Anioma join ya South East ka anyị na ndị Anambra Enugu na-emekọrịta ka anyị nọ na the same zone. Anyị fi chọrọ. Daalụ. Good morning, sir. Ke bụ afọ anyị? Afọ mbụ Mr. Lucky. Mr. Lucky. Onye be ka egwu? Onye Ekpoma. Onye Ekpoma. Akwama na Ika. Ekpoma na Ika na. Biko anyị chọọ Anioma, unu na-asọpọtụ Anioma steeti. Anyị na-asọpọtụ Anioma very serious. Unu na-asọpọtụ Anioma mana ndị be anyị onwe ndị be anyị na-anụ ọgụ na-achọ ka Anioma jee South East. Ọ bụ ife ị na-ekwu ka ọ bụ ịchọ Anioma ka o jee South East. Nchọ Anioma ka anyị mara onwe anyị. Anyị dọnọ nke dị na otena anyị dọnọ aka m ndị mmadụ. So, ị na-asọpọtụ ka Anioma join ya South East? Yes. Okay, daalụ nna.